Igbo ndị ọma na ndị Igbo ibe m, kedu otu unu mere n'ụbọchị nke taa? Abịala m iwetara unu ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị nke taa. O dela anya m na-ewetebere ọmụmụ asụsụ a. Ọ dị ihe m nọ na mgbagharị ya tikwuoro ahụ bịara nye m nsogbu, mana ekele m Chineke onye mere ka m weta ya n'ụbọchị nke taa. Ahụ dịkwanụ m ike. Chineke ga-emechara anyị. Ma ama m na ụbọchị unu gara nke ọma. Kedu otu o si ka na-aga ma ndị ka nọ n'ọrụ? Ụbọchị nke taa, anyị ga-ewetara unu isiokwu nke si akpaala okwu, bụ nke ndị oyibo na-akpọ idioms. Akpaala okwu, idioms. Chetakwa na izuụka ndị nke gara aga, anyị nọ wetara unu ilu, bụ nke ndị oyibo na-akpọ proverbs. Anyị nyere unu ọmụmaatụ ilu dị iche iche. Ụbọchị nke taa, akpaala okwu, bụ nke ndị oyibo na-akpọ idioms. Gịnị bụ akpaala okwu? Akpaala okwu bụ ahịrị okwu ma ọ bụ okwu nke nwere mpụtara dị omimi dị iche iche. Mpụtara dị o nwere ike ịbụ ahịrị okwu, bụ sentence, ma ọ bụ mkpụrụ okwu ole ma ole, bụ nke nwe omimi ya. O nwere omimi dị iche iche, o nwere nnukwute omimi ọhịa a na-akpọ akpaala okwu. Ọ na-emekwanụ ka asụsụ Igbo nwee nghọta ma dị ụtọ. Mpụtara ya na-adị ụtọ nke ukwuu. Uru ọ bara dị ọtụtụ. Ma tupu anyị a na-aga n'uru ndị ọ bara, ka anyị legodo anya na ọmụmaatụ ahịrịokwu ndị a, ọmụmaatụ akpaala okwu, bụ nke ndị oyibo na-akpọ idioms. Ngwa, ka anyị gaa na ọmụmaatụ akpaala okwu ndị a tupu anyị a na-ewetara unu uru akpaala okwu bara. Chetakwa na anyị ka n'isiokwu anyị ka bụ akpaala okwu, bụ nke ndị oyibo na-akpọ idioms. Ngwa, lee ọmụmaatụ ndị anyị nwere. Lee ọmụmaatụ nke mbụ: ọ bụ edi. Ọ bụ edi. Anyị maara nke ọma na edi bụ anụ na-arahụ oke ụra. Isi na mmadụ bụ edi ke mpụtara akpaala okwu a, kedu ihe ọ pụtara? Ọ na-ehi oke ụra. Ọ na-ehi oke ụra. A na-eji ya atụ amaatụ onye na-arahụ oke ụra, onye na-ehi oke ụra. Kama ị ga-asị onye a na-ehi oke ụra, ga-esi onye ahụ bụ edi. Ọ bụ edi. Nke ọmụmaatụ nke mbụ. Ọmụmaatụ nke abụọ: anya dị ya n'elu. Anya dị ya n'elu. Anya dị ya n'elu. Ihe a bụ akpaala okwu, ọ bụghị ilu. Kedu mpụtara ya? A na-eji ya akọwa onye na anya na-anaghị eru anya, onye na-anaghị eleru anya n'ime ihe. Ọ naghị eleru anya nke ọma. A na-eji ya akọwa onye, amaatụ onye na-anaghị eleru anya nke ndị oyibo na-asị somebody that